Igbo mụrụ nze moze kenem. Asị m nke onye shi na zere. Tata abịa nka mma Mazi Osiliora 1 na Agulu aka n'iru. Mma amaghị aka n'iru na onweghị ife imesi. Yes, Uncle IB onweghị ife imesi. Ị na-ekwu nke Hilda na Dani. Indomie ọnị ka ọ bụ. Anyị na-ekwu ka ama aka n'ife gbasara erimeri eji wee mara ndị Igbo. Ị ma ka esi eme ogiri. Ị bịa na ogiri, ị ma na enwere ogiri egwusi na ogiri ụgba. Ị ma ka esi eme ya. Okay, ka anyị sigodi na ogiri wee pụta. Mazi Osiliora. Ka anyị ma aka ka esi wele ete ofe. Ofe onugbu, ofe ọra. Ke nke ọ abụ. Mwa bụ Maazi-UC apụtago ime gịnị ịtụgụ challenge. Gwa m ebe ọ ga-abụ. Tie all necessary information you needed to. Mwa bụ Maazi-UC ga-abịa. Anyị esi anya bụ nni. Anyị anọzi ife a izowezi ọtụtụ ife. Mazi Osiliora 1 of Agulu. Ka e were agụrụzi Igbo ma aka onye nwe ka esi nni. Anyị ama nsikwa ya na ife ndị oyibo na-akpa gas. Ife anyị ga-esi ebu na ekwu nkụ ma ọ bụ ekwu ọkụ. Anyị esie ya anwụrụ ọkụ a na-akwụ anyị na-abụ. Ewee taa anyị wee na-eme gị n'aka kreti anyị. Anyị bute na akwụ, anyị emecha akwụ. Sie ede, suo ede hụ onugbu. Anyị họcha onugbu anyị eme gịnị? Anyị akwadobe n'ife so ya na ya nọ. Mazi Osiliora agbakwa n'ọsọ maka aha akara aka adịghị eri ngwọrọ. Enidikwa m supporters. Mmadụ dịka Obi Cubana, Chief Priest, Okwuluora ndị Igbo, Zeus, JPAC, onye ịma mma, many other peoples ama ama na Igbo. Ọkpụkpụ mmadụ enidin support. Mazi Osiliora 1 of Agulu areas Uncle IB. Mwa bụ Maazi-UC na-atụ gị challenge. Ka anyị hapụ nri ndị oyibo, ka anyị bata na nri eji wee ma elimeri eji wee mara ndị be anyị. Ka m gwa gị na ụmụ nwaanyị enweghị ife ha ma. Na anyị nwa bụ nwoke jos gbachi nkịtị. Ife ha na-esi na-esi pọtị n'eke anyị si na anyị nwa ga-eri. Maka oke ka m jụọ gị, jụọ ndị niile nụrụ nwaanyị ka nwunye fe si esi ya bụ ife. Ụfọdụ ya ekpudo ihu n'ala. Mazi Osiliora 1 of Agulu. Nwanne m agbakwa n'ọsọ. Ụmụnne m, ọ bụ na ozi a na-efuru ya tụsara nya. Taa ka yarụ Mazi Osiliora na aha akara aka ama ndị ngwọrọ. I am full loaded and waiting for his response. Ndị nke m, ndewo.